nke nchọrọ ikwu maka akịta ahụ Ogbahu dị Anambra steeti maka Ogbahu ụmụnne anyị ndị nọ n'Imo steeti ndị nọ na Delta steeti ya na Ogbahu ụmụnne anyị ndị nọ na Rivers steeti biko ịmala egwu ndị obodo ya na-abụ gosi anyị na ịmụ obodo ya ọfụma gosikwuwa anyị ife iji mala obodo ya bụọla anyị egwu obodo ya na-abụ dịka na-achọ ịbụ nke m kịta afọ maka n'ezie anyị bụ Ogbahu anyị kwenyesiri ike na anyị bụ ofu ife jikọrọ anyị akala gị fe ya etisi anyị gele kenụ ka m mesi bụ ya bụ egwu ngwa anyị apụọ anọlụ m onwe m unu wee sị ka anyị kwuo efe obodo ife ji mala obodo ngwa gele na egele nke anyị ji ime kịta bụ ife ji mala Ogbahu niile obodo niile dị n'Ogbahu site nọ na m kalifa na akpa abụọ ogwu gaje ya na ọda ekpe unu ya egele ka m bụọla unu egwu anyị ji ya zọọ n'egwu ụlọ mgbe ha na-eme ụlọ ị na-anụ ka a na-azụ a iyewo ogwu ọta ka ọwa atala ukwelo awa na-atakwa ọka na-ata ose inuga iyewo akili oludo na walikwelo abezokwuru iyewo Ogbahu oli achala na walikwelo iyewo osawala oli ekpolo na walikwelo iyewo ụmụnakwa olielo anyị lilikwelo egweji anyị na-edu n'okwedu iyewo mpụta oli anụ ndụ na walikwelo awa na-eri anụ ndụ eziokwu iyewo ochuchu ori ọgbọnọ na walikwelo iyewo amị ori akpụ na walikwelo iyewo ata na ọtakwụ na watalukwelo iyewo ọdekpoli jo walilikwelo awa na-eri ekpe ekawa ji wulu ọda ekpe ndị ori ji ekpe maka ndị na-amaghị n'eziokwu Ogbahu na-asụ ụsọ ifegobido na Ogbahu bidoro wele na ojidewele o nwere ife anyị Ogbahu ji mara onwe anyị maka ndị na-amaghị ọnụ Ogbahu na-asọ kpele ife jikọrọ anyị akala gị fe ya etisi anyị Ogbahu ka anyị dokwuwe n'obodo anyị ka obodo anyị ma mma ọ bụrụ gịnị ka m bọlụ na-egwu gele Ogbahu amaka ife anyị nwere shika ụmụ Ogbahu gbakọpụnụ ka anyị dozie obodo anyị obodo nke mụ na anyị ka anyị dozie obodo anyị Ogbahu dị ụsọ